n'ihu ndị mmụọ ozi niile, aga m ekwere gị okwe. Abụ ọma isi nke 138 amaokwu nke mbụ. Ha ya bụrụ anyị abụ ọma nke Sọnde nke ise n'oge na-adịghị n'ime ọbụla n'afọ nke atọ nke ụka dịkwasị abụ ya. Na abụ ọma a ga-eji ụba akwara nke njigoro wee kpọọ egwu afọ 11 ebile n'izu since 2011, and enwere m aṅụrị na mgbe m kpọkwara ọzọ ọ ka na-asaụnd ọfụma sonyere m. How do you think it sounds? A ga-eji keji n'ihu ndị mmụọ ozi niile, aga m ekwere gị ukwe. N'ihu ndị mmụọ ozi niile, aga m ekwere gị ukwe. Eji